n'etiti anyị nwere Lolo Nneka Chimezie, ọ bụ onye isi nke Igbo Women Assembly. Madam Pinto, ụtụtụ ọma. Ndewo, Igbo mara mma. Do handsome. Nnukwu nwanyị. Ụbọchị tata, ya mara anyị niile mma. Ise, nwakele ụmụafọ Igbo na-ege gị. Igbo ndị ọma, ndị m ji eme ọnụ. M sị n'ụwa ọzọ m ga-apụta na m ga-abụkwa onye Igbo. Wee na-asị ka ụbọchị tata mara anyị niile mma. Ndewo. Ise, kedu ka ala Igbo dị n'ihi na isi ala Igbo bata? Isi oru iji akụkọ, kedu ka ala Igbo dị? Ala Igbo na-amawaga mma. Ala Igbo dị bụ maa mma. N'agbanyeghị na ndị iro na-achọ ka a ga-esi wee ghasara anyị ọmarịcha ala Igbo kemgbe nne ji mụọ m. Atụmatụ ndị ọcha na-atụ na world rating even though na mụ chọzi ka anyị were aka anyị na-ere echekwa n'onwe anyị, ka anyị were aka anyị na-enyochapụta ihe gbasara anyị, mana dịka nke ha na-ere ere over the years, a na-ekwu na ala Igbo the most peaceful place over the years. Ndị iro na ndị anya ụfụ na-achọ ka a ga-esi wee kwasa anya bụ ihe wee were ngagharị iwe nke ụmụ anyị na-ebu n'ihi mkpagbu a na-akpagbu ndị Igbo na Naịjirịa wee mịbaa wee debezi ala Igbo anyị ọ bụrụzie ebe dịka ụmụ ya ọ na-agbaziri ya ọsọ, onye kpara aka n'ọnụ sị gị insecurity. Mụnwa bụ Lolo Nneka Chimezie na ebe a na-agwa Igbo niile ebe ọbụla unu nọ na-enwere ife na-eme n'ala Igbo. Ala Igbo dị mma. Ọkparị nye ka m ji wee kpọkọrọ ụmụ nwaanyị Igbo niile wee laa n'Enugu wee mee export summit. Ha bịa buru anyị ka anyị fụ. Ụmụ nwaanyị anyị ji luxury gbaa night si Lagos bata n'Igbo. Ọkọ akọ ha. Anyị mere event anyị for 3 days. Akọrọ akụkọ nwere ife menụ. Anyị kpagharịcha obi tọọ ha ụtọ. Onye ma ọ ji ime ya bụ event na Lagos ebe a. Mana ka anyị lawa be anyị enwere ife na-eme n'ala Igbo. Na-agwa unu na ihe na-eme n'ala Igbo bụ aka mere na-eme n'ala Igbo. Onye a na-achọ ọsọ bie a chọrọ ịchụpụ gị nara gị ihe gị, ị ga-agba ọsọ? Mba. Ihe m na-agwa ụmụ Igbo bụ na enwere ife na-eme n'ala Igbo bụ nke anyị kpatara onwe anyị kama nọ ihe ndị iro tinyere wee na-agwa anyị na ọdọ mkpu a na-eti na aka a na-atụzi ha na-emezi ha na-eji nata na ebe nata. So insecurity reduce ole by 80% n'ala Igbo, unlike before ụzọ agaghị aga, o reduce go by 80%. Mana dịka anyị nwa bụ ndị Igbo na-agba egwu ụla na mba niile anyị nọ, ma Lagos ma ugwu Awụsa ma ebe niile, ọ ga-adị mma ka anyị debere ala Igbo ka ọ jụọ oyi dịka ọ kasịa na mbụ. Igbo dịbụ mbụ jụọ oyi na mbụ ebe eji ama atụ, mana anyị ga-ebuzi agha ịhụ na ọ jụrụ oyi ma karịa, ma debekwazie ihe ga-eme ọ jụrụkwa oyi ahụ na-abịa, nke bụ na ndị iro na-achọ ka ha bata, anyị ama nkwe ka ya bụ ihe mee. Wee na-agwa unu na ọ nọ n'ụzọ, ọ nọ n'ama, ọ nọ n'ụlọ. Obodo niile lawa ga-achọ ka ha ga-eji were aka ha chedo ngwuru ha. Afro m mkpu anyị na-eti, ọ na-enye m nnukwu ọṅụ na ndị be anyị na-anụ ya na-eme ihe. Afro m advert ndị Enugu na-eme na-agba onye ego na Lagos a 20 million security fund. O wee tọọ m iche. M wee gụta na one local government chairman n'Enugu steeti, ọ dịka Enugu East, n'ụzọ nwanyị ebe ndị Fulani chụsịala ndị na-egbu ugbo. Ya bụ nwa amadi wee na-akpọku ndị Enugu ebe ọbụla unu nọ ka unu na-ga-agba anya bụ nwa amadi ume. Ọ na-achọ ires 300,000 security na that ogbe Enugu anwa ka ọ wụnyefa ka ndị fefa nwee ike na-aga n'akọta ugbo. Ụdị akụkọ aka chọrọ ịdị n'anụ. Ndị ọlụ zuru mee ọlụ nwe m nụ ọlụ eji ama atụ. Ịbịa n'Imo steeti kwubu okwu ga-ekwutebere ndị ọlụ irubeghị, wee si n'azụ ụlọ wabaa n'ọlụ ha ma na ọlụ bụ obi Imo steeti. Wee na-akpọ ọlụ zuru mee, amaghị m onye isi ndị ọlụ zuru mee kịta. Wee na-akpọ unu ka unu nwemere ihe ndị Enugu na-eme. Kpọọ ụmụ okorobịa anyị laanụ n'ụlọ, gbaa na onye ego sekuriti, ghanyenụ sekuriti ebe niile, ka ebumnuche ndị iro
dee mezuna n'ebe anyị nọ iji hụ ụjọ mara Igbo ama njikwa na ụjọ mara anyị. Ọ bụ eziokwu na ihe ka nte bakutere nte n'ọnụ, mana nte ya ha eji ya kwụsị ịtụ ọnụ. Ka anyị lite jikọ aka ọnụ mara na insecurity nọ n'ụlọ bụ aka mere. Ọ dị m ka anyị si etu a wee mee ya dịka anyị na-agba egwu ụla, ka onye ọbụla na-alanụ ka anyị wee wepụ ụjọ wee weta udo na ịfụnanya n'ala Igbo. Ihe a bụ ozi m ji si ala Igbo wee bata wee na-agwa ụlọ na mụ abụ Lolo Nneka Chimezie lara ụlọ na-enwere ife na-eme n'ụlọ, and anyị ya eji ụjọ gbafusie n'ụlọ. Ndewo. Ọ dị mma. Lolo Chimezie, isi na ọ bụ n'Enugu ka unu mere ya bụ ihe. Ama m na ị nọrọ n'Enugu ụbọchị Mọnde. Ụbọchị Mọnde anọ m n'Enugu ụbọchị Mọnde. Ebe ọ bụ ndị nọrọ n'Enugu ụbọchị Mọnde, ị ga-agwa anyị kedu ka o si wee dị na ya bụ ụbọchị Mọnde, n'ihi na ọ nwere mgbe Peter Mba pụtara kwuo sị na enwezighị ihe dịka iwu onye nọ n'ụlọ. Enwere ndị enwere njem ka o si wee dịbụ mbụ na steeti Enugu. Ịma ihe ndị mmadụ na-aghọtaghị bụ iwu ịnọ n'ụlọ bụ ihe ndị Igbo nabatara. Hapụkwa ịma na m na-ekwu na midia Naijiria na-ebu agha na-ebugide ndị Igbo. Eji midia na-emere anyị ezigbo agha. Ihe ha na-erepọtụ abụrụ ihe na-eme ya, maka iji wee nweze ndị otu anyị n'ala na-enyochasị ka anyị na-agwa ndị be anyị nke na-eme eme. Mbọsị Mọnde sitatom ndị mmadụ na-akpa, in fact Mọnde sitatom ka m na-eji akpagharị n'Enugu ma ọ bụ n'ala Igbo. Nchigo were nna alaike gị on Mọnde, Nchiga Anambra m na-alaike gị on Mọnde, maka na iru ga-ada ji. Ndị ọbụla chọrọ ime ihe gị kama na iruo n'Enugu ụbọchị Mọnde, ndị mmadụ ada akpọ onye afịa, ọkachasị n'ụtụtụ. Ha na-ahụ na ha nọrọ sitatom ha ahụ. O ruzie ebe mgbede ihe dịka ebe 3 ha pụtasịwazie na-emepesị ahịa. Mana ka a na-anọ ya bụ sitatom, ịchọkwa ibu ụgbọala gị pụọ kpagharịa bata, ị ga-eji ụgbọala gị. That Monday ka m gara nwee meeting n'ọdụ Ministry of Housing n'Enugu steeti. Keke ka m ji wee, maka enwero m moto n'Enugu, keke ka m ji wee ganya bụ meeting gasịkwa ya bata. Enwere onye na-enye onye ọbụla nsogbu, enwere onye dịka a na-eme enforce sitatom. Mgbe anyị gara nyocha n'ala Igbo, ndị na-eme enforce sitatom bụ ndị amị. Enwere m proof, ọkachasị n'Imo steeti. Iruo n'Imo steeti ụbọchị sitatom, ha were ihe tụcha ụzọ nke bụ na moto anaghị aga, ọkachasị na Banana Junction n'Ọlụ. Irukwe na Banana Junction n'Ọlụ ruo ma tata ofu iro ka eji aga. Mbọsị m lara ụlọ, mbọsị anyị ga-eme press conference na Aba, wee ruo Ọlụba anyị ebe 9 PM ruo na Banana Junction, ndị amị wee kpọtụcha ụzọ jewalụ moto bịa kwụọ na line. M wee burute ebe ahụ, maka na Banana Junction tụ elu ama Ọlụ ebe m na-aga wụ nnọọ ihe dịka 3 minutes. M wee nọzi ebe a kpọba ndị amị, shoutwa ndị amị, kpọba ha. Ndị mmadụ niile ruru ebe ahụ dị na-esere ala na pavement. Enwere onye ụjọ kwa ekwu maka ikwe nwere ike ịgbaga ebe ahụ gụọ ga ahụ ọbụla masịrị ha. Eji m that record confrontation me na ndị amị ahụ. Mgbe ha chọpụtasị na m na-erekọd ya, before ha mara ihe na-eme, m move ba na moto, anyị wee si ọfịa wee pụọ. Ha wee pụtazie jụọ m ka ihe m na-eme. M sị ka ihe eji wee kpọchuo ụzọ ebe unu nọ ebe a. Unu ọmadịkwara ihe eji wee kpọtụ in the first place. Akpọtahụ na ịbịa blọk ọrụ anyị ụzọ. Enwere ife na-eme n'ala Igbo tupu na-abịakwa. Na asị ihe unu ji wee bịa bụ na ndị mmadụ na-anọ na sitatom. Ewee believe ọ na-enwere ndị na-ekweteghị na ya bụ sitatom. Ka unu bịa kpọghepụ ụzọ, ọ ji abụ ndị chọrọ kpagharịwazie enwe ndị na-enye ha nsogbu, ka unu maintain ya. Unu abịaziegharị ike n'anwụ, wuzie ọgbachinyere anyị, tọnụzie anyị into slaves. Nke hụ na ịkpagharị kwuri mkpagharị ịnụ ekwe kpọtụ unu ka anyị na-akpagharị, unu na-restrict ya. Debezie ahụ ka a ga-asị enwere some nke ndị anọ n'ugwu Awụsa na-enye nsogbu, ndị Boko Haram, enwe ihe a na-akpọ ha insurgents, ma ọ bụ ndị a na-enye nsogbu, ndị bandit nọ n'ala Igbo. Anyị enwero bandit. Then ka ha wee prove na enwere ihe na-eme, ka ha wee kwado ihe ha na-eme. Ọsụmohu onye sọwasị ka m na-ekwu buru moto gafee na Ọsụmohu, ị gaghị ahụ unknown gọọmenti nwa na-asa na-achụgharị. Ị gaghị ahụ IPOB maọbụ ECN nwa. Ndị amị ka ị ga-afụ ihe ha ga-eme gị. Ha mesịa gị ọba uru ịma njakwa ebe ahụ ọzọ,
na ihe gbachiziri ụzọ na ọsụgbo ohu abụdị bandit obodo non gọọmenti nọzi ndị amị. So onye ọbụla bụ ihe m na-achọsi ịgwa ndị Igbo ba na-abụ na ndị ọbụla lazie ga-akwado sekuriti nke ha. Ọ nọ na constitution anyị, vigilante group ga na-eche dia community ka ha wee zie leba anya n'ala mana nke na-eme eme. So maka ajụjụ m too handsome maka sit-at-home. Sit-at-home wu ihe ndị mmadụ nabatara n'onwe ha. Ị nweghị ike ịgawa n'ụzọ hụ nwa okorobịa ji ịtalị si ahụ IPOB maọbụ ECN ị na-agụ onwe gị n'ụzọ akwụsị gị. Ọ dị eme onye ọbụla so meghe ana bịa gwa m. And then ọgwa anyị atụzi anya n'ala mana onye dị ihe a maka na mgbe ndị amị fụziri na ha mewe ya otu ha si chọọ a ga-enyopụ ha mịbatazie asarị dịka ụbọ bizie ya egbe. Ha na-eme mbọsị ịma enwechaziri IPOB ayọkata IPOB si ha ebe ọ bụ na anyị anọ na sit-at-home gọọmenti ada atọhapụ Nnamdi Kalụ ka akwụsị ya. Ndị akụrụ ogene ekwe anụrụ m ya si ngwa pụtawazie. Ndị mmadụ na-apụta mgbe ka ha mebaziri asị dịka ụbọ to maintain that sit-at-home. Ịpụtazie n'ọdụ ahịa agba ọ dịghị ka IPOB ọ ga-eburu egbe na-agba ndị nwanne ha si ha na-azọtara Biafra. Oke ka anyị wee na nke ndị ahịa ha na-agba maka na ha chọrọ ka ha na-anọ na sit-at-home ọkụ ya kee maka ịga na burial ebe a na-elikwa ozu onye nwụrụ anwụ so ha gazie ha agba egbe. So ihe a na-eme ihe ahụ to create a sense of insecurity. Ka m gwa unu nke na-eme eme and na-agwa ụmụ Igbo anyị ga-ekwechiri ihe eji mara anyị bụ nkwechiri. Ịchụ anyị n'elu anyị si n'ala, ịchụ anyị n'ala anyị si n'elu. Na Lagos a o doro onye ọbụla anya na ivu ma ndị nwekwa obodo a o dogo ha na-emerugo ndị Igbo ihe nke bụ na ọ bụrụ na ha bụ ewu ha kwetighị ịma na ọ bịara ije nwụla. Ịkpọ ndị Igbo dị 100 aka n'ọnụ tata si ha bịa goro gani na Lagos iyi ka ha ga-eji ekwe gị ọnụ ana. Onye Igbo ọbụla nọ kịta na-ele anya n'azụ ụzọ ụla. Ọtụtụ ndị Igbo na-eme masị anyị laa achọghị m ịma maka ihe ọlụla anyị ga-ewetara ha kama achọrọ m ịma ihe ọlụla anyị ga-ewetara anyị. Ọlụla anyị ga-ewetara anyị imepe ala Igbo nke anyị. Ada Igbo ị ga-ekweta na mụ na gị na too handsome laa n'ala Igbo ya adala to the population and the business ga na-arise. Enwere onye chọrọ igo mani n'Enugu ugbu a na 100 plots. Orere property o nwere na Lagos a were ego ya natawa. Ogo ya omebe ihe wee ndị ọrụ. Ọkwa ma instead of add to the economy of Lagos o mere ngini o wela. So ha ma na ndị ugwu Awụsa makwa na nke a na-eme anyị na ndị a aha afụkwala ha ụfụ ha gazie double cross anyị n'ụlọ. Chizie n'okpuru chibagazie were ndị amị webaga n'onye fully well na iwe na bandit ndị otu asị dịka bụ kpọba a ga-enwe challenge. Ha wee webazie ndị amị first and ndị amị ga-emebe ụdị attack e nwere ike ịfụ ha ejide ha fụ na onye abụọ onye amị a ga-eme ha uncover. Ha kpụrụzie ndị amị kpokpo debe ndị amị settle down webazie after dịka bụ enwezi ebe eburu ozu si Lagos ala bifin na-adọta ozu n'ụlọ agbara ma gị ma ozu nwa na iburula otu ahụ onye ojikwa were speed lọta ka oge chikwa were speed kwopụtakwa ọhụụ ụzọ kwopụta isizi ya lawa ya asị gị mba ụjọ gị si na-agba akwụkwọ a ga-agbara ma groom ma di ma nwoke ma nwaanyị ọ na-ala alụ. Nwoke ga-agbaghazi nwaanyị ọ na-ala alụ chọọ fensị ọ na-azụ ụzọ nwaanyị agbagha dị ya agbagha wedding gown. Onye sịsịla a ga-ake nwa ya n'ụlọ ya mee gịnị ya. So it is a well planned way ịchụ anyị n'ala Igbo. So ihe anyị na-ekwuzi ugbu a ka anyị mụrụ anya mana enyopuola ihe a kpọbazie afa ọ kwụsịnatawala ịghọtala mana ka anyị mara na ka nke a na-akwụsị ka ha na plan ọzọ ka Igbo marakwa na onye iro gbara okirikiri na-eme gịnị na-eche ndụ ya nche. So ka anyị mụrụ anya litezie ihe anyị nidiri kịta as a matter of urgency bụ obodo ọbụla laa ga-equipo their vigilante group ka ha na-echezibe ha so that enwe ihu a na-ama ha bata n'obodo ajọ ya ebe o si agbakwa n'egbe anwe ndị ga-elite chọba ebe egbe si chọba onye gbara egbe.
Obodo oge ndị Igbo Voice of the People 90.3 FM ka ihe emume a si abịara gị. Madam Pinto isi ala Igbo lọta ọnwa ọzọ ugbu a ekeresimesi. Ọtụtụ ndị ga-alakwa ekeresimesi. Ọ bụ eziokwu na ịhụnanya akụnụbala anya adịghị mma, mana anyị ma na ụfọdụ ndị ga-alakwa ala Igbo maka ya bụ mmemme ekeresimesi. Kedu ka okporo ụzọ dị? Ya bụ checkpoint ndị amị ndị uwe ojii ọkakakwa nkụ n'ala Igbo ka obelatala n'isi ụtụtụ ụbọchị Wenezdee izuụka ka ọ fịọtụrụ na ya bụ okporo ụzọ si Ụmụahịa go Owerri n'otu checkpoint a sị na ehiwere checkpoint ọhụrụ ndị agha ndị ọnụnọ gọọmenti awụchie gbawa ndị agha agbagburu ndị agha mmadụ abụọ bụkwa nke ndị agha pụtara na-ebo IPOB na ECN ebubo Eastern Security Network na ọ bụ ha bịara gbagbuo ndị otu ha mmadụ abụọ. Ya bụ checkpoint a sị na ehiwere ya ọhụrụ bụkwa nke mere na ndị ọnụnọ gọọmenti si na aka na-ekwu ọtụtụ checkpoint e nwere n'ala Igbo unu akaba hiwekwa ọzọ na ya bụ ihe onyonyo nkiriri ha na-akpọku Akarachi steeti Abia. Alex otu si hụrụ ya bụ checkpoint ọhụrụ ehiwere lekwa ihe mere ha ji bịa gbagbuo ndị a lekwa ihe mere ha ji bịa mee ihe ha mere ka ewepụ ya bụ checkpoint ebe a. Kedu ka okporo ụzọ ala Igbo dị? Aka nwekwara ọtụtụ checkpoint ndị agha ndị uwe ojii n'okporo ụzọ. E nwere checkpoint ndị agha na ndị uwe ojii n'okporo ụzọ, mana ọ dịzighị ka mgbe ahụ ọ benatatụla, mana aka nwere too much of harassment dịka ịma isi Ọnịcha na-aga Enugu mgbe ị nwere ike spend 3 hours because a na-enwekarị long queue, nke long queue ahụ ebenatago. Now harassment ha ebenatagokwa, mana ana m eche na ndị na-achị achị ọkwa ifuru nke ndị agha nọ n'ụzọ a na-eme blame onye ọbụla na-abụrụ ndị na-achị ya chọọ ha nwama ihe ha ji chee na ndị agha ka kwesịrị ịnọ, kama na ihe ha ga na-ekwu, ihe anyị nwa bụ ndị Igbo ga na-ekwu na-akpọku federal gọọmenti na ndị amị bụ ha kpọpụzie n'anya ebe ọ bụ na achọpụtago na Asadikubọ wụbatara unknown gọọmenti n'ala Igbo. Ike kwesị okwu rekrut ụmụ anyị ndị agụụ na-agụ maka na agụụ dị, ha tụzi anya na mmiri wee chọpụtasịa ndị wu ndị otu Asadikubọ ahụ, ọ kpọọ ya kansụl dị kọntraktị ha nyere ya ka anyị mara nke anyị na-aya. Nke ahụ bụ ofu. Ọzọ dịka ibe ya bụ na enwenataghị ihe ndị amị ga-apụta kpọrọ anyị ECN and IPOB. They don't exist in terms of crime and ibugharị egbe, maka na ọ bụrụ na isogo mee travel ihe emene m for some time na adị m esozi ụgbọelu na-eso ụgbọala ka m na-enwetachi ihe na-eme ịfụ ka a na-esi egbu our youth searching. Ọ na-afọtụ mmanya ha aka na ọbante a na-amaịcha maka akpụrụ ha gaa n'aka amanye ha aka, ọ na-afọ ma rụnye ha aka n'ike ebe a na-egbu ha searching. M na-ajụzi ndị ọkwari chere kedu ka ndị amị ga-eji na-ebe akwa na a na-agbagbu ha ebe ọwa agha ka ha gara na-atụ mmadụ aka. IPOB a ha na-atụ aka ha jidere IPOB at the scene of this crime. Kedu ka ị ga-esi eme ịkpọbatara unknown gọọmenti through Asadikubọ then agbazie egbe kpọwa ECN ị na-afụ hụ n'anya nyawu because ihe ahụ ka a na-blackmail ndị a. Anyị agaghị ekwete na ọ bụ onye Igbo ọbụla so na-ekwete na ọ bụ ECN ma ọ bụ IPOB. Ndị amị gwa anyị ka ha si wee mata nọ ndị a, gwa anyị ndị bụ ndị a, maka na a na-eme ndị mee ihe ha onu up. Ndị unknown gọọmenti ma ha kpọrọ gọvanọ ma ha kpọrọ onye elu ma ha kpọrọ onye ala, ha gwara gọvanọ na ha awụ ECN ọ bụ na ha bụ IPOB. Ihe abụọ ajọ anyị ga-adị na anyị nwa bụ ndị Igbo ekwesịghị ịdị na-anabata this blackmail in as much as anyị achọpụtago arụ ndị a mere banye ịkpọta onye ohi kwụọ ya ụgwọ ya rekruto ndị ohi bịa kpụbatara anyị n'ala Igbo. Enwenataghị ihe ndị a ga-ekwuo tụọ onye ọzọ aka anyị ekwete ọntị ha pụta gwa anyị na ngwa anyị akagbugo ya iruo n'Imo steeti today na Omemma to be precise, ị ga-ahụ ndị nche a na-ama ama Sunday Ebubeagụ ha bụrụ ndị Igbo. Ndị adịchaka ndị agbapụtara na agbọọ ngwori kasịcha ha ahụ asọ ndị sekuriti ifu ihe ha na-eme ndị mmadụ na-awọ ọmama isi awọ na-aga ọlụ amasị mama mmụọ n'okporo na ụzọ awọ ahụ pụrụ ọlụ mụnwa gagidere ha around 9 m lara ụlọ sometime n'anyasị pụta kwụsị na awọ ka m si awọ lakpuo ọlụ nwanne no alaruole m pụta moto m chatara igbe m dapụ anyị welere wee chi akwa azụ ka anyị soro ụzọ
Igbo ahụ si dapụ. Nne bifo m agafe ụzọ ihu ihe ndị a mere mụ, anyị nyere ha ego wee gafee. Then nwaanyị dị ime na-eme pụtara nga ahụ ekpere n'ire nye ha ego tupu nwaanyị agafee. Ndị enwe ndị bụ ibu na moto dina ihe otu ha si akparị dimkpa ga-enyenwu ha nnukwu nwa ha ụgwọ, ihe a na-aza ha sa. Ndị abụrụ ndị Igbo, maka na abịa m fọsọ na-asụ ha Igbo ofu onye n'ime fọ mara m no dey hear what you dey talk. Kedu ka ndị mba mmiri si wụrụ ndị na-eche ala Igbo nche, and ị na-ele ha anya, they don't look responsible. Ịma ihu agbụrụ ị ga-ama, gị hụ onye kpakọrọ ọnụ ị ga-ama. Ihe awụ pịọ agbụrụ. Ịmana m esikwe Lagos gwụrọ ha gwụlalụ, amaghị ebe echi gwọta nda, and then ụdị nda inye ha 10,000 na ha ji amọdara gị mmadụ. Ihe awụ ndị agbụ karịa n'Imo steeti. Then enwe such criminals within and around southeast region. Then name apụta oke sọsọ civilians ka ha ga-eme agba ụnụ gba nkịtị ụnụ na-akụ aka. Ịma na onye otu ha ndị amị ga-abara mba mmanya wuo ka isi aka na ahụ otu ha si ewoyi ndị ọzọ iwe ha gosikwere ndị amị na anyị sokwa eburu egbe. Ekwele m ya, I stand to be corrected na youth ndị Igbo agafebeghị n'iro freely nyafozie nke ibu egbe. Ebe ka esi ebe egbe no ha nwa asị dịka na he was working with the military, which means ndị amị na-enye ha the right protection to move around and do whatever they like to do. So ka anyị mụrụ anya mara ihe anyị na-ekwu, ka anyị wee nụ nwayọọ laa n'ụlọ pịkọ gbaa izu wee marazie ka anyị ga-eji wee unravelwa ihe a na-eme. Ka m ji maatụ na America enwere attempted murder this non Donald Trump. Enwedị mgbe ndị America pụtara sị is Americans. No, ha tiri anya na minimum investigation wee jide nya nwa amadi ahụ kwa na American citizen, mana ndị ha ya na obo ndị Iran. Ọ sị no an Iranian official ha ya mana onye America. Ọ bụ na ndị America bịa were godo all their energy tibe mkpu na Americans na-eme ya, ọkwa ifu na ha agaghị achọwazi ntụntọala onye na-eme ndị be anyị ihe mee onye nọ ebe ọ nọ ọsọ ụmụaka be anyị. Ka m gwakwa ụnụ ụmụ ya mere ya na-ekwu okwu a nsị ya na makwa na ụmụaka be anyị isokwa na ụmụaka be anyị. And ihe mere ndị amị maka anyị ejigo na egwa ha na all our youths are into crime, so onye ejidere agba. So ka anyị mara ka anyị ga-esi na-eme ihe mee ndị amị kwuo anyị niile pụta jụba ha ka isi mara kwapụta na ndị mere ihe a ka anyị hụ ihu ha anya, ka anyị mara ndị ha wụ ha kwụsị ịdị na-atụ IPOB na ECN aka. Ahụbeghị m ebe ihe mere na Lagos a, even though na ndị agboro juru ebe niile enye ha right to collect money. Ihe mebe before eburu ụzọ tụwa ndị agboro aka, a na-asị criminals, then emergency investigation nwudezie the criminals, akpọ onye afa onye ha take responsibility for his crime. Ị gaghị abịa iso ụmụaka be anyị, so ụmụ m na-anọ na-amagharị na-achọ ihe ha na-eri so na ụmụ be anyị, so ha kparazie ha aka sị maka na ha bụ ndị Igbo ha tụ na-eme crime. We should change that impression anyị na-create about us. Madam Pinto, ị ga na-egburu anya na nkem ka anyị nwee ike n'ihi na oge anyị na-akụzi kwarapụ. Ekelego ya na nkọwa ya bụ ihe onyonyo fegarịrị maka ya bụ ihe mere na Abia steeti bụ nke igburu ndị agha. Ọ bụrụ na ị ṅaa ntị na ya bụ ihe onyonyo, ndị agha mere ihe a anyị mara ndị ọ bụ, maka na ka o si wee dị bụ na onweghị onye ma ndị ọ bụ. Ọ bụ na ha sị na ha ma ndị ọ bụ, ha ga-ajide ndị ọ bụ. Nke a bụ eziokwu. Ihe dị mkpa bụ o nwere ihe ndị a na-ekwu na ya bụ ihe onyonyo. Ha na-akpọ Alex Shomot na nke a bụ ịdọ aka na ntị ikpeazụ na ha gbagburu ya sị na ha achọghị ụdịka ihe a n'ala Igbo n'ebe ahụ n'ozugo. Bụkwa nke n'ihe onyonyo ahụ ị ga-afụ ka ọtụtụ n'ime ha na-ebupụsị ya bụ ihe. Ha were oge gosiri na ndị agha na onwe ha, otu onye sị m to handsome na ndị agha na-akọdị ndị lụcha ọgụla, nwoke lụcha ọgụla nwaanyị nwere akụkọ na ndị a gburu oge, ndị a gburu ezigbo oge, bụ na ọ bụ na ndị agha ọ bụ ụmụ ihe ha na-eme ha kara ịbịa jide ndị a, maka na ha gburu oge jiri nwayọọ na-ebupụsị ya bụ ihe eji wee dochie ụzọ, na-egbupụ ya na-eme ya bụ ihe onyonyo, na-asịkwa na ha achọghị ihe a. Ajụjụ nke mbụ bụ ọ dịghị ka ihe a kwesịrị ịbụ ihe ịdọ aka na ntị nye ndị gọvanọ ndị ọzọ, ọkachasị na steeti Anambra, maka na nke Anambra na-apụzi ụkwa. Anyị kpọtara onye si ọba ụnyaahụ ọkọ ka o si eme
ego ugboro 10 ị ga-akwụ ụgwọ ugboro 10 ndị keke ị na-ajụ kedu ihe a ga-apụta. Ọ dị ka nke bụ eziokwu bụ na na-amaghị na ya amaghị ndị mere ihe a, mana ya bụ mkpochi ụzọ n'ala Igbo kwesịrị ka akwụsị ya. Okay, ịgwa gị eziokwu bụ na enweghị ụdị brain ndị a na-anaghị akpụ iji blackmail ndị Igbo. Mgbe anyị na-ala nke a m lara tupu m abata, anyị pụtara na Oji River. Mị na ndị amị nwere mkpọtụ na Oji River. Ihe m ji rute ebe a ebe 8, draiva anyị agbafekwe ọgba ya ọkụ kwụsị ya, hapụ anyị na moto, kpọpụta draiva na-egwe draiva na-emeghe ya onye amị anwa na-agba draiva tọch n'anya like this, na-agba draiva tọch n'anya. Hit nwa nọ n'azụ Sienna, ịma agwa na ha down, hit ya na-egbu anyị for like 10 minutes. Mana tupu ya weto the man, ọ gwara the man si ya na anyị ga-anọ ebe a till 12 midnight. So m na-akpọzi mgbe ofu onye na asị na ihe kwuo ote nwoke a si agba nwa amadi a tọch. So mkpọbazie draiva ya bịa mepere anyị ụzọ ka anyị pụta n'onye anụ briz. Onye amị ahụ abụrazie mba bịa nọ, kedu onye na-eme mkpọta ha, gbaa m ọka anyị n'isi ya na ị ga na-ewepụ m ọka anyị now. What's wrong with you? Ha mepe ụzọ mpụtazi banwere onye amị, kedu ihe this man mere iji wee kwụsị, kedu ihe anyị mere iji wee kwụsị anyị sa anyị ga-anọ ya. Mini ya baba ọ chọzie ka ọ wegide m, ọ sị mbupụta igbe m na ya chịsa mbupụta igbe m, gburu akwa m ghaa ya ma n'ahụ ma ihe na-ekpuru ma pant ma bra wụọ ya n'ahụ, si ya ngwa lekiriwe sacha ya na-azụzi isi onwe na-eti ka nkịta ara, ya na-azụzi isi onwe. Ndị ọzọ wapụtasịa, more than 6 people apụtazie. Onye bụ onye isi ha bụ onye Igbo, ya mee ka ọsọ m Igbo m nwụrụ ya ozugbo ọkwa ịnọ nga ha na-apịtọsị lee ihe a na-eme. Dị ma na azụ nwa ya ọgbazi anyị onye akpe nke wọmma na-akwụrụ ọtọ gwa dị man ihe merenụ. Gwa dị man na m na-akpọ draiva ọ bụ na ọ dị na ya ba 10 minutes na ọ na-agba draiva tọch n'anya, ya akpọtu ya bịakwa dị ya na-agbakwa m tọch n'ime moto, no respect na kweshọn owo. Mgbe ahụ m na-eti mkpu ebe ka ndị asị pụtasịa, keti ka a ga-eji na ọ na checkpoint agbagbuo mmadụ na-abụ ndị agha na-anọkwa n'akụkụ ọhịa ka ndị ọgwakwa ndị amị ka ha bụ. So ihe niile abụ ndị nwere ike isowe ndị agbagburu ihe ewu ndị Igbo. Maka nke Aba anyị so ya hụ na mmadụ 3 out of the 4 ndị Igbo. Kedu ka a ga-eji kwọta gị to fight criminals? Ọzi criminals kasịghị ike. I want to ask, at what point ka a na-agbado ha ihe a na-agba ha? So for me, ihe awo ha were some people sacrifice to continue to stay, to have reasons ese na ha kwesịrị ịnọ. Ihe ahụ ị hụrụ a na-akpọzi gọvanọ ka a divert attention so ụmụaka bụ anyị before ha na-akpọrọ anyị anybody afa, because ha ịchọ ịkpọ onye aha mee investigation. And the worst part ihe niile a na-agbanụ, a whole military, a whole ndị amị train agabeghị mee investigation kpọpụta mmadụ nwee enough proof na onye a mere ihe a. Ka ha nọzi eme ha lawazinanụ n'anya adayo ha, biko ha kwakọ ọnụ laa ka ha lee ka otu esi egbu ha. Ha lawa anyị achọzighị ịnụ na agbagbuole ha nọ ndị a na-agbagbu ha, esokwa agbagbu anyị. So ka ihe m na-ekwu ndị Igbo lite n'ukwuzienụ ndị anyị achọzi ịlụ ka esi agbagbu ụnụ, pakọzienụ laa, because it's like ọrụ akpụtara ụnụ na ndị arụ ya. Kemgbe ha jiri bịa, crime rate adịgote higher n'ala Igbo. So handsome, you will agree with me. During sit at home, I I'm a media person and I'm a search for news. Eruo on the chebeni lede ka zariaza, and what anything crime, and what the man on your chilos on that sit at home, the annually, I wouldn't be an ane. Ogula, Chitena, Anambra, Roymo, everywhere. Egaha, or no, de bepim, ewa de beke. The moment ndame pra okuna libu. Crime is chinela, ndị Igbo, this is stupid. Nke iji do nwaanyị ajụjụ mara na there is more to it. Ngwa ha lawakwa de nwaanyị ala Igbo ụtọ dị mgbe ka anyị nọwazie dị sitatom na ọda anyị mma karịa. Kama ị ga na-anọzi ị ga-abịa tị ka anyị pụtazi nọ sitatom a na-egbuchicha anyị tụrụkwa na-egbu unu. Ndị Igbo biko litenụ ọnọ n'ụzọ ọnọ n'ama kpọwanụ ndị gọvanọ unu ha lawazie ka anyị kpazie nkata marazi otu anyị si echu onwe ya ma ya bụzie na ya echekwaghị. Ọ ya ka m na-ekwu so n'ihe ha na-ekwu na a na-agbagbu ha ọ setọp ka ha wee nọ maka na ego ndị a na-akpa n'ala Igbo ekwumya na our press conference ala Igbo awọọla ha ATM machine ahịa ka akpọwasịrị. So ha ga na-akwụ ụgwọ ahịa ha kpọwara mgbe ị hapụrụ nchi bịara ịdị na-eche buru egbe gị ha demechara akpa aja agba ga-egbetụrụ akpa aja ọ ga-pass through. Ọnwụ na ha bụ egbe ha chekpela na akpa aja ready for battle elota ji agbagbu ha nne gbọ. Ọnwụ na ha demechara akpa aja na ọ na position for war na-ahapụ moto a na-agafeshi
nne m mgbe a na-agbala otu onye ndị ọzọ ga-ewerezi moto chụwanụ ndị ochi ọta na-eche ma hụ polisi asaa na-achụ ndị ochi ha ndị achị ha ndị apụta ma agbawa ha ndị anụ redio dị n'ọzọ ha pụta ha bụrụ ozu ha ma biko n'ọhụrụ foto ozu ndị nwa na-egburu ha ka nne ka anyị marakwa ma nke a na-agwa anyị ọ bụ eziokwu. So ihe anyị na-akụzi iwu ndị gọvanọ anyị ndị amị lawazie ka obodo rezo vigilante. I give kudos to Enugu State Government. Ihe unu ji na-anụ peace more n'Enugu owu enwere ihe ha na-akpọ neighborhood watch. Each community nwere ya that neighborhood watch. So enweghị too much crime. Other states hapụ na ihe ebaba aga ahụ unu ga-aga mesha mmadụ import onye iro gị ga-eche gị nche ọ drop possible n'ụwa na onye iro gị ga-eche gị nche. Gwazie maka that neighborhood watch. Ndị nwoke wụ ndị be ha nọ n'ime that neighborhood watch. Ndị ụdị wụ ndị be ha nọ n'ime that neighborhood watch. So that ihe mee ebe ọbụla mara ndị a na-ejide responsible. Nke ịkpọtara ndị amị ndị ugwu ikwuo ịga nga ahụ kwa nwara anya eze nye ala ọ bara uru na ịkpọtara ndị nche you cannot assess, you cannot ask question. Then ịpụtazie nga ha nọ ha tinye ụjọ na ha ya adụrụ ya na a na-eti ụjọ na ha. Enwere ebe ha ga n'ugwu Awụsa bido mewe outreach, medical outreach ka ndị ahụ pụta tee ha ahụ ịnụrụ ụdị ihe ahụ n'ala Igbo. Ha ala kọk egbe ha chere onye ọbụla nke ha kere agbagbu m na Ọsụmohu. If na enwere onye otu anyị na ya na-ekwu ya kụziri m ihe ịla ha gara Disema Ọsụmohu na ajụjụ ya si ewepụta pikchọ nne di ya na nna di ya ya wepụta ji ha laduzie nne di ya na nna di ya ha gbarakwa agbara lawa na ha ga-edinekwa ebe a that day ma nne di ma ọsọ ọgba dị ya because na ha ajụ nga ha si odo ha na n'abalị enwere ndị nwere ike ịbịakwute. Kedu biznes ndị amị iji mmadụ ebe o si gị wepụta pikchọ nne di na nna di family so ha mara na nga isi. So ka anyị mụrụ anya na ihe ndị amị awọkụ enwere another plan n'okpuru anyị na-amaghị mana anyị ga-adị so stupid ịhụ na a na-aghọ anyị ụdị aghụghọ anyị so okwu na-aghọ onwe anyị nya bụ aghụghọ na-achọ onye okwu na-apụ n'ọnụ. Ọ bụ n'oge ndị Igbo na Voice of the People 90.3 FM ka ihe emume asị abịara gị. Ọ bụ anyị na Lolo Nneka Chimezie onye isi nke Igbo Women Assembly Madam Pinto. Ọ bụ anyị na ya nọ n'oge ndị Igbo nke ụtụtụ a. Ị nwere ike kpọtụrụ anyị na 0700 903 903 903 maọbụ gagata n'akara WhatsApp anyị na 081 717 56338 maọbụ ga-esitekwara anyị ozi anyị ga-agụpụta ya ebe a. Biko dododo ọ bụrụ na ịkpọ gbuo ya na nkem ọzọ m na-achọ ikwu biko ndị Igbo na-ejukwala ụjọ so na aga ala ụlọ enweghị onye ndụ ya nọ n'aka ya. Ị nwere ike ịga ala ụlọ nọdụ ebe a mmadụ nwere ike inwe accident nwụọ ndị aga ịga nke ahụ asọ ọnwụ. Mmadụ nwere ike ịrịa ọrịa nwụọ ndị aga ịga nke ahụ asọ ọnwụ les ma onye ọla kidnap onye n'ụlọ. In fact enwere nwanne dị m kidnap along the same zone. Ọ dị m surprise anadị ya anụ ihe akwụrụ 40 million anadị ya anụ kidnapping na-eme na Lagos aka nke na-eme na South East mana enwere ndị akwado na-akwụ ha ụgwọ ibu news ma ọ dị mma ma ọ dị njọ to create a sense of insecurity and fear in us. Onye ọbụla na-asị na enwere ihe na-eme n'ụlọ na ya agaghị ala is a coward and does not deserve to be called an Igbo man. Ị na-agba ọsọ n'ama nna gị onye ga-eche ọ maka anyị nọ na Lagos a na-eme akpa nkoro eso ọsọta na Lagos a ebee ka ị ga-agbala. Ọ ka mma na anyị jichi ike jikọ aka ọnụ la kpawa nkata dozie ụlọ so that ọsọ chụọ anyị mara ebe anyị na-ala. Ọsọ chụọ anyị alawa be nna anyị ọsọ chụọ gị kedu ebe ị ga-ala. Adigbo na-atụ handsome Chukwu gọzie unu biko nwaanyị a na-ekwu eziokwu. Abụ m onye awọ mma aha m bụ Stanley si Bega zite ozi ya ndewo maazị Stanley. Ụtụtụ ọma Adigbo na-atụ handsome aha m bụ Paul Esimaga Palace Way. Ihe nwaanyị a na-ekwu bụ eziokwu. Ọ bụkwa na Saridekuba na ndị otu ya na-akpa ya bụ mkpamkpa ọjọọ enwere n'ala Igbo taa. Onye nke a zitere ozi ụtụtụ ọma isi na ndị abụghị ndị amị kama ha bụ ndị agboro iyi akwa ndị amị iji megide ndị ibi na ala Igbo. Nwaanyị a na-ekwu eziokwu. Ya gaziere gị maka ya bụ ozi zitere anyị. Maazị Ọfọ masị Lagos Island ntụtụ ọma Adigbo na-atụ ha nsogbu ndị Naijiria bụ iwu na-achị anyị nke afọ 1999 ha chọrọ gị ọdịmma onye ọbụla isi belụsọ memegharị ya bụ iwu Naijiria enweghị ike dị mma ọzọ. Biko gbanụ ndị gọọmenti ka atụpụrụ anyị Maazị Nnamdi Kanu kudo nwee ike nlọghachi azụ n'ala Igbo. Maazị Ọfọmasị Lagos Island isi anyị kelere gị Madam Pinto maka na ya bụ nwaanyị bụ otu onye a na-asị ụna abịala. Ọ bụ ụdị ndị a ka anyị chọrọ
bụ ọdịmma ndị Igbo n'obi ka Chukwu gọzie ya nke ukwuu. Ya gaziri gị maazị Ọfọma. Ndewo. Ụtụtụ ọma. Igbo ụtụtụ ọma. Maazị ndewo. Maazị Pinto ụtụtụ ọma. Ndewo nwanne m daalụ. Ha sọrọ nwoke mara mma. Maazị Moses. Ya gaziere ụnụ. Maazị Pinto ikwuru okwu ịgbagoro okwu niile n'ọtọ gbazie uru ekwuo ihe ọzọ. Ayụtachiri efe ndị amị chi ndị abụghọ ndị amị ha nọrọ na-egbusi ndị be anyị a na-asị na ụmụazị be anyị ọ bụghị onye agbụ ụmụazị be anyị nwa mgbe ndị ESN ma ndị IPOB ji ebu egbe na nke m nwa m matara otu ndị Naijiria si kpọọ Naijiria nsiri kpọọ ndị Igbo asị ebe esi kpọta ndị akpọtara kpọọ ha ndị ọrụ nchekwa kpọtụtụ ha na Igbo ndị Boko Haram akpọ ha ndị mere nchegharị ebe achịkọta ha n'Igbo abịa ghara egbusi ndị be anyị tanrod na anya ndị Igbo achaghebego mgbe ya na-ete etiti ike ma ma ha ndị nchekwa na ndị ọchịchị n'ala Igbo agara ya ọ ga-apịa anyị na ma ya gaziere m. Ụtụtụ ọma Ada Igbo. Ụtụtụ ọma to Hanson na Madam Pinto. Ụtụtụ ọma. Nwanne m nwoke C2 si Freetown Sierra Leone na-akpọ. Nwaanyị ọma ekwutechana ihe i kwuru. Ada Igbo ọ na icheta ihe m kwuru na redio ụnyaahụ mana Madam Pinto enwere ọrụ ọdọ m chọrọ ka ị rụọ gbaa mbọ ka ị gwa ụmụ Igbo ndị kpọbatala da ya ebube agụ n'ala Igbo mee that investigation ele ihe wuche obi ha eji ha kpọbatara anyị ndị ebube agụ a because anyị nwa m na-ekwu okwu na redio ama m ihe m na-ekwu ihe anyị na-ekwu n'online wuche ihe m na-agba ndị Igbo e nwere agenda to displace us from our land. The agenda is ongoing. Onye mere m na-eji eti na redio anyị nwa ị hụrụ ihe ndị a na-abịa ha ti checkpoint ha abịa si na agbara ha ndị soja ọnwa ọrụ a na-achịrụ ka na-egbu ụmụ Igbo ihe ahụ ka chụpụcha anyị na our land nwa obere ga na shi na-evejele that place achịrị ụmụ Igbo chịja ha na ugwu Awụsa ele prisoners adọkọrọ oije ebe ahụ almost 2,000 Igbo youth nọ dị a onye nwa ka anyị na-akpọ nna achọ ka mkpọ ka anyị jụọ Maazị Peter Obi ka ị ga-ekwu okwu gbasara nwazi Igbo nọ na that prison kwuo okwu ụjọ atụwa gị ọbọ ọbụla kwuo okwu nna agwa unu na enwere ndị akpọbatara enwere ndị ha kpọbatala ndị ka ihe na-ekwu na na-asụ Igbo ma udo dịrị nne. Udo dịkwara mụọ gị Maazị C2 ya gaziere gị. Ụtụtụ ọma. Gaa n'iru Maazị n'otu nkeji. Biko Sọnde eze na-agba etumadị weke gaba. Gaa n'iru. Biko okwu nwaanyị nwanne anyị nwaanyị kwuru eziokwu ka okwu okitigo ihe niile mana nke m obi dị m ọcha wee bụ otu okwu ka a na-akwado maka itinye ndị sekuriti isi steeti ka nwee ike na-echekwa ebe anyị ọ dị mma wee ụdata ihe ya ka mma ndị na-eme ya mbụ ihe Madam Pinto n'otu nkeji maọbụ abụọ ya bụ ọgbakọ unu nwere n'Enugu kedu ka o siri gaa enwetakwara m ozi na unu chọkwara nkwado ndị mmadụ n'otu ụzọ maọbụ abụọ n'otu nkeji maọbụ abụọ ụzọ nke njem anyị gara ọ gara ọfụma ụmụ nwaanyị azọpụghị ije anyị na-akwadokwe ịkọntinu onye isi ndị Bank of Industry Lagos afly down onye dị in charge of Export Commission Regional Coordinator was at our beck and call for that 2 days. Anyị nwetara nkwado pụrụ iche ụmụ nwaanyị bịa were ọṅụ kịta ka ha ma na ọrụ ebidogo n'agbanyeghị na abịara m ebe a tie mkpu maka enyemaka I spend them 5 million. Yes. Mana ọ na-enye m ọṅụ gịnị ka o ji enye m ọṅụ gịnị ka m ga-eji ego m eme ọ na meji anya aka ịkwado ka anyị Igbo dị mma maka ọdịmma ụmụ m na-agbuo onye Igbo ọbụla ndị Igbo ajighị ere anị bụ maka ụmụ ma ha nọrọ gị ebe a matị anya ihe agbụrụ ha ga-abụ ha dị ekwere anị mana agbụrụ nke kịta ọkachasị ndị nọ na ndọrọ ndọrọ ọchịchị ọ dị m ka ha achọdịghị mma maka ụmụ nke ha ka m rie nwụọ ọrụ oge ụmụ nke m ka ha zọwa isi onwe ha mana ọ bụghị ihe m kwetara ya ana m esoro nzọụkwụ Awolowo onye a bụ na South West dị ụtọ dị tata enweghị ebe ị ga-apụ na Lagos Island ma anywhere hụ asị gị na ihe abụ ụlọ Awolowo ihe awụdo ụlọ ya ma ụmụ ya ere very few and the few ahụ o nwere ebe o ji mere ọfịs mana ọ zọpụtara a whole nation mbụ na ndị Yoruba dị ụtọ ha dị
na-ajụsị ọ na anyị enwero ndị isi n'oge ahụ onye ọbụla zụrụ na-akpa ya ngwa gosia ndị isi anyị na-agbụrụ ha nwere onye ka na-anụ mana Wolowo Lifson so ya ka m ji sị adị m akpara ụmụ m ego ha na-eri enweghị onye akpara m nke m riri in the first place mana egosigo ụmụ m ụzọ ha ga-esi kpata ego ọ bụdị iwu onye chọrọ ịkpata kpata onye na-achọrọ ịkpata ị ga-afụ otu onye ma sị na mụnwa bụ Nneka ga-akpa ego dọwara mmadụ in fact ka m na-adaru ala ka ọgụ na-esu maka eji m nke nna m mara ka m na-adara ala ka ọgụ na-esu na akụ m kpara akpa mba mana ọ bụrụ na m gosi ụmụ m ka ha ga-eji kpata akụ na ụba ha ncha nwee ego ka m na-adara ala ka onye ọbụla na-atụ aka ihe ọ ga-eme efe ole ọ ga-egbu nke dị ọkwakwasị ya mba chere na ihe a ga-eji eli ahụ igbo ụzọ 30 million m ga-akwụ ụgwọ ya onye achị ebe a na-eme ihe ego anọtụ ịchọ nke m ọ ga-ezo ezo ka m gwakwa ụmụ igbo na-akpakọsị ego na-akpọ ụmụ akpoje obodo oyibo nne gị okpochego obodo oyibo nke gị aka nna gị ekpochego obodo oyibo zụọ ụmụ gị ka nne na nna gị si wee zụọ gị ma were ego gị nye aka maka ichekwa igbo maka idozi obodo wee na-agwa ndị be anyị so anyị ama mgba ọsọ na be anyị kama na ka anyị were ohere a ihe mmekpa ahụ a na-eme anyị gbakọọ wee na-akpọ ndị Lower Niger Congress na-akpọ ndị IPOB ndị otu Nnamdi na-akpọ ndị IPOB ndị otu Simon Ekpa na-akpọ ọhaneze na-akpọ nzukọ ụmụnna na-akpọ Igbo World Congress World Igbo Congress na-akpọ ndị ịwa na-akpọ otu ọbụla bụ otu ehiwere ala Igbo enwene ọmarịcha otu ehiwesịrị nkwesịrị ime eke ọrụ otu ekwesị isi ka ọrụ ala Igbo amanwe nsogbu kama na otu a niile onye ọbụla gbachiri wụrụ eze na-azọ ya ka anyị bịakọta n'ọnụ marakwa nna ihe a bụkwanụ n'ọkwa n'ofe ala ji ka a na-achụrụ efi abụ a n'Igbo ka onye ọbụla da azọ na-etinye n'akpa ya na ọ bụrụ na anyị gbakọnata ọnụ maka ihe Igbo ala Igbo ga-adị mma wee na-akpọ oku ekwuru m ebe a mbụ sị ka ihe iwe ekolikwim na Nnamdi Kanu ọnụ I stand by that ihe a m kwuru wee sị ka anyị dekọnata n'ọnụ wee da kolikwim wee kpabazie nkata ka anyị ga-eji rụkọ ọrụ ka Igbo dị mma ka anyị nwee ike isekure Igbo for the next generation. Kedu otu ụzọ n'otu nkeji enwere ike nyere ya bụ otu n'ihe na dịka isiri gwa anyị n'oge gara aga unu chọrọ nkwado onye chọọ ịkwado unu kedu ka ọ ga-esi were kwado unu ya bụ otu Igbo Women Assembly bụkwa nke nọ n'isi ya onye chọọ ịkwado anyị bụ ụzọ na ụzọ ọbụla anyị nwere ike inwe ego maka na anyị ka ga-emekwa Mother Tongue Day na February this year February next year anyị akpabago nkata maka ịwa otu anyị bụ action anyị anọ n'ịkọ akụkọ ịrụ ihe anyị ga na-eme and dịka mmadụ ji wee kwute na enwere ụmụnna ya nọ na prison anyị nwere department even legal department that can take care of that ọ bụrụ na ụmụ Igbo nwee ike inweta ego na-edonate anyị edistribute to this department ndị ọbụla na-arụ na nkọ nke ha anyị nwere ike itinye mmadụ ọ gaa na ya bụ prison anyị na-eje ha na-aga na the whole prison nọ na Nigeria na-achọpụtasị ụmụ Igbo nọchi na nga ka anyị wee na-achọpụta ọtụtụ ndị aka ha dị ọcha mana ihe anyị ga-eme ka anyị kpọpụta ha ya bụkwanụ ọtụtụ ndị ga-eme okwu ha esighị ike ga-eme mebi asị ka ewega ya court ka a grant aha bel ịwa anyị ga-eme ya mana ịma na anaghị agba n'aka achụ ihe na-ata arụ so anyị chọrọ enyemaka ọ bụrụ na onye ọbụla chọrọ inyere ịwa aka ihe a bụ akaụntụ nọmba ndị ịwa Dreams Consulting Providence Bank akaụntụ nọmba anyị wụ 130-438-6421 ka m kpọọ ya again ịwa spelling ya bụ IWA Dreams spelling ya bụ DREAMS Consulting bụ CONSULTING Providence Bank account number bịa bụrụ 130-438-6421 ụmụ Igbo ana m akpọku unu enwere onye mfomena ya na-ekwu okwu ọ sị na eji ya egwu wayo nsị ha na ya agaghị ekwo mgbagbu ghara ọgụ unu etinye n'ego ebe dị iche iche nwalee na ịwa itinye ego anyị akpọbata gị anyị ga na-enwe ebe anyị ga na-enwe meeting periodically na-akọwa ka o si na-aga mana onye chi nweta gị dịka onye isi otu a kedu akara ekwentị o nwere maọbụ enwebere ike gị na ya maka na otu ndị ga-achọ ọbụla ndị na-mba ofesi ka gị na ha kpa ka mara otu ụzọ maọbụ nwere ike iji nyere otu igwe aka onye chọrọ inweta gị kedu akara ekwentị akara ekwentị m bụ 070-344-86824 ọzọkwa 070-344-86824
86824 ya nwa bụ akara ekwentị